Ndị be anyị ekene m unu. Afa m bụ Lọlọ Nneka Chimezie. Igbo bụ Igbo. Igbo ndị ọma m ji eme ọnụ. Asịkwa m ka m wetara unu ọnọdụ ikpe Maazị Nnamdi Kanu si na-aga. Fa anyị nwa ndị na-eso ya bụ ikpe, anyị afụgo ka o si na-aga. Na-afụ ebubo dị iche iche nke a na-ebu nwa amadi a, nke bụkwa na onye ugwu nke a gbagburu n'Owerri bụ Maazị Nnamdi Kanu etinyechara ya n'ebubo eboro Maazị Nnamdi Kanu. Mwesị ka m gotere ndị ọkaikpe na onye jọji na-ebu ikpe Nnamdi Kanu na ha marakwa amara na Federal Government of the Federal Republic of Nigeria were a militant contract ya iche nche n'ala Igbo dịrị onwe ya peaceful na-enwe ihe na-eme n'ala Igbo, just ka ha wee blackmail IPOB na Maazị Nnamdi Kanu. And o were anyị anya nọ ndị militant a bụ ndị na-agbagbusi ndị mmadụ na ọkpọkwanụ sọsọ onye Hausa nwa ka agbagburu. Ọtụtụ ndị mmadụ ka agbagburu n'ala Igbo. N'Osumenyi enwere ebe a magburu mmadụ 7 ebe ha na-aṅụ mmanya. Ihe dịka mmadụ 4 n'ime ha na-azụ ahịa na Ọja Alaba International. Ofu onye n'ime ha mma ọfụma, afọ ya bụ Emeka. Na ndị Igbo niile agbagbuchara ndị amị gbagburu ha bụkwa mmadụ. Onye ka a ga-ejide na onye nwa gbagburu onye nke a? Obodo Mbanọ na Eke Ụtụtụ na Awụ Idemmili agbara ọkụ, gbaa ngwaahịa ndị mmadụ ọkụ. Biko, onye ka a ga-ejide maka ya bụ ihe? Ya ka m ji wee sị ndị Igbo ma ndị na-anọchi anya ndị ọkaikpe Nnamdi Kanu, ndị na-ekpe Nnamdi Kanu ikpe, dịka ha na-ewepụtasị ndị Nnamdi Kanu gburu na ndị okwu o kwuru gburu, ka m gotere ụnụ mmadụ onye na onye kwuru okwu ejiri gbu mmadụ gbuo ndị Igbo. Ọ ga na-akwado ịtụ election 2023. Mmadụ dịka kedu nke a gburu anụnwa Oluomo pụtara wee kwuo n'ihe onyonyo na onye Igbo ọbụla tụgara na-atụhụrụ ha si be ha laa na a ga-egbu onye ahụ. Mmadụ dịka onye na-esonye federal gọọmenti Ononuga, Bayo Ononuga pụtara kwuo na ihe abụọ gị ikpeazụ a ga-ahapụ ndị Igbo ha pụta tọọ vootu n'obodo a bụ Naịjirịa. Ole ka m ga-ekwughara ibe ya na-elotekwe ha na agha Biafra alụrụ alụ ụwụ mmadụ kwuru ya ga-akwuo na Cube aplot na 1966 n'Igbo Cube na mmadụ egburu bụ ndị Igbo over 30,000 human beings. Onye ka a ga-ejide maka nke a? Unu lekwa anya na bill. Ana m ekele Chukwu na ndị na-represent anyị na House na ha ekwu n'okwu. Bill ewere over how many percent nye ndị Yoruba, ndị Igbo 0. Ndị Igbo anyị wee na-ekwu okwu ya. Ka unu ghọta na ojije eji Nnamdi Kanu na ikpe a na-ekpe Nnamdi Kanu abụọkwado enwere ihe ome n'ọnụ bụ onye Igbo, and he dare rise up isi ka enye ndị Igbo nke ruru ha. Ewepụtago m ohere wee gee ọtụtụ ihe nwa amadi a na-ekwu, wee fụ na ihe niile ọ na-ekwu eziokwu na o kwuru ụfọdụ n'iwe bụcha eziokwu. Ka ndị Igbo ka anyị lete rally around Nnamdi Kanu ka afụ nwa amadi a tara hapụ ifula ha anyị, ma ọ dị ndụ
ma Nnamdi Kanu nwụrụ anwụ anyị mana ọ ga-adị ndụ Jehova ga-eme amara ya apụta mana ka onye Igbo ọbụla n'ebe ọ nọ ọ bụrụ ihe dee bulie ya free Nnamdi Kanu ebe ọbụla ị nọ ọ bụrụkwa na e nwere onye nwere ego ibiere anyị ihe dịka t-shirt kesaa anya ka anyị yiwe were kwado were kwube ka atọhapụ Nnamdi Kanu maka na anyị fụ ndị na-ebu plakad na Abuja na-ede ihe dị iche iche agụsịsị ndị Nnamdi Kanu gburu onye a na-afụbeghị ka o bu mma ma ọ bụ egbe ka a na-atara anyị mana ndị Boko Haram pụtara nụ confess a na ha gburu mmadụ n'ezie ekpuru ha kponye n'amị wee na-ekene ndị Igbo youth ka unu ji wee reject ya ịbanye n'amị ihe ọbụla ụlọ ofu federal gọọmenti na-eme wee pụta yọba ndị Igbo were pres ha buwe bịa banye nyoo na enyo so ụmụ Igbo ihe m na-ayọ ụnụ bụ ka onye ọbụla lite ka anyị jikọ aka ọnụ tinye ọnụ n'ihe gbasara Maazị Nnamdi Kanu na ịtọhapụ ya Ohamadike ka emesịa